Kọwatụ nwa obere. Ah, ihe a wụ obi ukwu, obi obi Chineke, obi ukwu. Obi dịka iroko, oke osisi ụmụ nnụnụ na-ezere mmiri. Ah, onye mụ na ya so bịa n'obi gị taa wụ Barrister Dim Uche Ọkwụkwụ, onye Ikwere, onye Elele na Ikwere Local Government Area. Diele diele. Ee, ọ ya ọ rụọla as Secretary General Ọhaneze Ndị Igbo for years. Ọ na-azọkwa ọkwa President General because according to the Ọhaneze Constitution, the next on the River State, ndị Igbo speaking people of River State wụ ndị ga-produce the next after ndị Imo, after River State ka ọ gawakwa ebe ọzọ. Dịka ihe ma anyị na-eme na Unify Igbos Now, anyị na-agagharị na-akpọkọsị Igbo ọnụ, so ya ka o ji makọ. It is destiny ka m ga-akpọ ya, si that na I will also work with Ọhaneze Ndị Igbo, ma ọ wụ yanwa ma ọ wụkwa another, but yanwa wụ onye mụ na ya m na-abịala nso hụ from his antecedents, ọrụ ọ na-arụọla Igbo, ma ọkwa na o nwere the same vision ịkpakọta Igbo ọnụ. That's divide akpọrọ identity conflict na-eme ụmụnne anyị ndị nọ na Rivers State, ụmụnne anyị ndị nọ na Delta. Ọ na-ewute ya nwa because from time ọ nakwa eko si mba na Ikwere wu Igbo. So ma ya ka m ji kpọrọ ya bịa because you as a technocrat, as a business person, as akụrụ ụlọ proponent, nwere your businesses is focused on ala Igbo, how to make ala Igbo better, and working with people who has the same vision, I have to bring him here to meet with you, to ask for your blessing as a man of God, and also ask for your support as a big time philanthropist anyị nwere n'ala Igbo nke mma ama ya ka m ji were kpọrọ ya si mba na anyị ga-abịa hụ Bishop Nzekwesị, onye mma tested and trusted, the CEO of Pine Leaf Estate. Ya ka m ji kpọrọ ya bịa. Thank you, sir. Thank you. Ihe dị mma ka ọ wụ ma ọ na anyị enweta ya nọ on the n'isi na Ọhaneze Ndị Igbo, bụ onye ife ndị Igbo na-atọ ụtọ, maka ọ ya agba mbọ fụ na na protect ihe gbasara gịnị ndị Igbo. So ekwuchagokwana ya na etu akịta ọ bata, ọ Chineke anụgo ka ọ na-ekwu na ọ chọọ ka ọ mee gịnị, and ọ ya eru ya aka n'aha Jizọs. Our prayer na say, against all odds, he must emerge ya wụ onye isi Ọhaneze Ndị Igbo Ise, ise. maka ọdịmma anyị bụ ndị Igbo n'aha Jizọs, and it cannot be stopped. Etu anyị kwupi ya, etu a ka ọ ga-eguzo in Jesus' name. Okay, barrister, ihe a wụ obi ukwu ka anyị nọ, obi ezigbote ihe na-eme. Na-ekwu o nwekwara nkele ị ga-enye. My brother, aha m wụ Uchechukwu nna m ọkwụkwa ụmụ onye Elele na Ikwere Local Government Area na Rivers State. First, I deeply thank you for giving us the opportunity to be here at this very difficult moment, because this is just 72 hours to Christmas, 3 days to Christmas. Everybody is busy. But you spare their time to receive us. Amen. Without wasting time, ana m adopt Office of the President General Ọhaneze Ndị Igbo come January 9th or 10th, 2025. Asavụọla m ndị Igbo na different positions. In 1995, as a young lawyer, I was the national legal advisor of the Eastern Nigerian Student Association. When eventually they executed Saro-Wiwa on the 10th of November, some of us felt that ihe mere ndị Ogoni emekwere our people. I find myself defending the Ogoni people, for which I was put on trial and detained 5 times. In 1998, I went to the United Nations in Switzerland to present the case of the Ogoni people, 31st of March 1998 in Geneva. When MASSOB was established, Movement for the Actualization of the Seventh State of Biafra, I was the first director of legal services of that organization. In the year 2001, I went with Ojukwu and Uwazuruike to open the Biafran House and Voice of Biafra International in Washington, D.C. In 2004, I went to the International Conference on Biafra in Dusseldorf in Germany. Concurrently, that same year, I was back to Geneva to present the case of Biafra when I got accreditation to do that through the Society for Threatened People based in Göttingen in Germany. In 2005, I was arrested for treason and tried, detained severally at the national headquarters of the DSS, 18 feet underground, later taken to Suleja prison, later taken to Kefi prison, from where I regained my freedom. In 2017, I was elected Secretary General of Ohanaeze Ndigbo Worldwide. I have received several awards. In 2004, I received an award from the Igbo National Council. I received an award in 2010 from the Igbo Mass Movement. Imo Mass Movement. In 2015, I received an award from the Ohanaeze Youth Council and was made a life member and patron of the organization. I have written several articles. If you read In Biafra, Africa Died, written by Reverend Fada Ezeani, I was named as one of the prominent Igbos there. I started shouting that Ikwerre people were Igbos 20-something, 30 years ago. I've written several. If you Google, you read them. Ana m ekwu that na Chineke nọ n'elu nye m ohere. Through efforts of people like you, support of people like you, I will strive to achieve the following objectives. 1, unification of the Igbos. From Edo to Benue, down to Cross River and River State. Amendment of the Constitution to make it a document available to everybody and they translate the Constitution of Ohanaeze to asụsụ Igbo so that ụmụ nwanne anyị na-agụ ha akwụkwọ can read Ohanaeze Constitution. 3, establishment of a small library in all Ohanaeze secretariats on Igbo history and culture so that our people ga-amara ebe ha si abịa na ebe ha na-aga. Why this is important wo ihe mmadụ na-amaghị ga-eblem ya. Ndị Ikwerre si na ha ahụ ndị Igbo, ha ahụ ndị Bini. Why do you blame them? You can only blame them when you make it of knowledge available to them and they refuse to accept. Ọ bụ Bini si na ndị Ikwerre wu ndị na ndị Echie wu ndị Igbo. A lot of them agụghị ya. The purpose ana m arịọ on my news that we must try to get it right. If we don't get it right, we have a long way to go. If we don't get it right in 2025, we may not get it right in the next 50 years. The reason is that Rivers State is very, very important to ndị Igbo. O nwere ndị ị ga-ajụ nye ha microphone, jụọ ha ma Ikwerre wa ala Igbo, ha asị gị mba. O nwere onye a ga-eme president general, ya ewere aka ya dee memo that ndị Igbo anọghị na Rivers State. It will end the argument anyị nwere that anyị nwere ndị Igbo na Rivers State. So we must try to give to elect a president general. Ma anwụ na-amụ, ma mmiri ọ na-edo, ma ujushi ọnọ, ma ọnwa ụtụtụ, ma ọ gụrụ na ofe ma na m ga-apụtasị ndị Igbo nọ na majority na Rivers State. Rivers State dị very very important to ndị Igbo. If we lose it, we would have lost our tongue to the sea. Geopolitically speaking, is a very important state for the Igbo nation. If you read the interview of Nnamdi Azikiwe in 1978 to the New Nigerian newspapers, Zik said nothing they lost Port Harcourt, they lost the war. Because the war was just being fought within, nothing they lost Port Harcourt, they started fighting inside the mainland. Until 1970, they were just wasting time inside the mainland. No nation in human history will fold its hand and lose its access to the sea. Any nation mere ya na-amaghị ihe. Otu ka ọ ji gwa m dum n'ọnụ. Abịara m here ịrịọ gị for your spiritual guidance, your prayers, your support, moral and financial, your sympathy and understanding. Moreover, your spread of the message of the new Igbo, which is the United Igbo. Thank you, my brothers.